Ndewo ndị be anyị daalụ ka eke unu mee. Nwanne anyị nwaanyị obi na mba United Kingdom bịa kọọlụ m si na ihe a bụ 15 years ya na di ebi, si na di egotenuru ezigbo ihe nye nya ihe gburu ego na ọ bụ sọ inferiority nke ọ na-enye ebe ọ si anya mma na-ejibe na oge na-abịa mgbe ọ ga-egobe ihe gburu ego andị di enwere ego ahụ ọbịa uje na-alụkasị projekti niile na-agba ana na-alụ ụlọ na-alụ ihe kachala aka na-ego moto na-adaghachichakwu mmadụ moto mana ya na onwe ebu nwunye ezi o kwere ka ogolo ihe gburu ego tinye n'arụ n'ụsọ ihe tente nkụba afọ osi anya na-ama na-eji ụfọdụ osia ka o jee pati ma ndị Thousand Laugh na-abịa ọjụ osia ka anya na ya yiri ga ọjụ ọ nara ekwe ka ọ pụọ una okechie nye n'ụlọ osi efugodi isi ọgbacha nha si osi anya kpụọ isi si na akpụọ isi na a na-esevu n'ego na akpụọ isi na a na-esevu ego si ọkpụkwa isi osi ya na oge na-abịa mgbe ọ ga na-amụli amụ na-amanye elu nyaawụ na-ejezi pati na-emezi okeshọn na-eyizi ụmụ ihe gburu ego n'oge na-abịa oge ekwere agwụ andị a na-akwụ ụmụaka ụgwọ na ọ na-alụtakwa ezigbo ego ọbịa ọchịkọrọ ma ego ụmụaka niile ma ihe niile uje na-alụpụta projekti na ihe agwụgokwa ike nye ọnya ka o jisi ka ọ bịa kọsalụ m ya na onye azụkwa ekwego na ọkwa mgbe o mere isi ike asị na ome sinsi ọ nụrụ ya ivin ọ si na mgbe ọ bịa nụ ọnya n'ụlọ achọtala ya anya o wee nụ ọnya ọ na-aṅụrị na ọ nụta dị onye nọ UK a na-emezi ọ na-eme ihe niile nwere ruo profaịlụ low profaịlụ ma agbamnkwụfa ma agbamakwụkwọ fa ọ sị ma akwa o tinyere n'arụ mbọsị agbamnkwụ ya si na oche na onye n'ọdị echenjichelu ya akwa ma juarins ihe gburu ego yasi onye nụta onye nọ na UK o merie ọ na-asịzi ya nwaanyị na ọ bụkwa ka esi eme ndị nọ n'ụlọ na-egotekwa ihe na-akwado alụmdi na nwunye kwado onye mee nye ọka aka na a na-akwado ya akwado ka esi nke bụ na nwoke gbasiri ike bụ odogwu si na UK nata na-emezi ihe ichuchu na ọ dịrị obi mma so wee si ya ihe adịchara mma rapụcha na ihe ga-adị mma ruo taa o si na ọ bụ 16 years ebi ya si oke mgbe ọ ga-echelide ihe wee dị mma mgbe niile ka ihe dị mma mgbe niile ka ihe dị mma ihe ọ na-adịchakwa mma adịcha si na ndị na ụlọ enwetakwa ego ahụ na jos n'ụsọsọ mkpi abụ ịlụ projekti gokwe moto ọdachia mma ya nwa bụzi nwunye ụmụnne ihe nke agbagwochukwu ime anya ihe mfụkwa mma atụnyere gị nwanne anyị nwaanyị bụ na to start with nke gị kpụọ isi a ka e wee save ego ọ bụkwa ihe jọgburu onwe gị kpụọ isi ka e wee save ego ọ bụ onye di ya nwụrụ anwụ o nwere reason ụmụ nwaanyị ji akpụ isi one o nwere ike ọ bụrụ na di gị nwụrụ anwụ ị na-akwa di gị ma ọ bụ two isi gị mebiche ịmaazi ka isi ga-emekweta ya kpụọ isi tere bụ ụfọdụ ụmụ nwaanyị toghee oke kochie ikpa ọkpụọ isi ka ọ dị ka sweet 16 ma ọ bụ na isi ghalaghala na-eme gị ma ọ na mmadụ kụwa gị isi asị ka akpụchapụ gị isi wee nwee ike tee gị ọgwụ mana nke ihe niile dị normal ịkpụba isi na di gị si kpụọ isi ka e wee save ego na ntutu na-eli ego na iji maintain isi ụmụ nwaanyị na-eli ego na igote wig na-eli ego ka m gwakwa gị nwanne anyị nwoke na-anụ nwaanyị ị na-anụgbukwu ya anụgbu ọ bụkwa na ntutu ka eji ama mma nwaanyị bidogodi ịfụ nwaanyị na-enye anya na ntutu ya dịra mma ọ machago mma ebe niile o gotezie ọkịrịka tinye n'arụ ide simple ọ machago mma ntutu ya gbara nha arụ ya niile agbago nha ị na-asị anya kpụọ isi nwụrụ anwụọ na-akwa gị well ọ bụ ya decision inye gị ego ahead ya kpụọ isi nwaanyị ọbụla ji ekpu isi o tekere di permission wee je kpụọ isi ọ nata ekwesịrị ka akwali ya ngwongwo chụpụ ya maka na ọ nara akwazie di ya nwụrụ anwụ ị ga-eteki permission ndeewo na ọzọkwa onye na-asị nwunye ya kpụọ isi ka esevu ego maka na isi na-eli ego isi ya nara eli ego ọbụla ọ bụ ịchọ ka isi lie ego isi elie ego ịchọ ịdụ na-ego ihe galala ọnụ ị na-ego mana ọ nwee ihe agalara ọnụ na-adị mma sintetik ị ga-egote nwunye ị ga-ebu nwunye 1 month 2 months ikpunye n'isi ị ga-eme nwunye ọ bụrụ nke ka esi evu ego ya kpụọ isi nke ahụkwa ọ dakwala ya ka jegede ọ sị na ọ nara like
di ya nara alaiki ịkwado akwado o jebe ụka ọ gbatịcha nganga si ọ nara egote ihe dị mma etinyekwe n'arụ nke si anya gote n'ihe dị mma tinye n'arụ nke ọ si ọ ka na-achọ nwaanyị ihe a ka ọ na-ekwu ọ dịkwa na egwu ndị be anyị ọ bụkwa ma UK onye nọ na UK na-eme ụdị ya UK nke ahụ gbakwazie ọkụ biko kedu nke bụ na nwaanyị ayara egote ihe gburu ego jewelries gburu ego tinye n'arụ gote ntutu gburu ego tinye n'arụ gote abụọ ma atọ maka ụfọdụ na-enweta 6 7 8 wee ruo ma 10 ụfọdụ ịbịa befa sọsọ fashọn na-achụpụfa ụmụ nwaanyị maka oyi eji malụfa mana ọ bụrụ na ị nwere ego igocheta obele ebe atọ ịnọ aya aga ibe gị ịpụba agaba ka eje nwunye amụ na igwe ahụ ịgabakwa kedu nke bụ na anya chebe since 15 years nwanne m icheke luo 15 years ahụ ego na-abata ọ bụkwala m mmadụ ekwe mma ebulu ego ahụ jee goo ihe n'ike ihe ọ ga-eme ya mee 15 years a na-akwụ ụgwọ ụmụaka ọ na-ese evu eje na-alụ projekti emelie so projekti a sịla akpa akụ eli gị chetakwa ka ọnụ ji ndị nwụrụ anwụ onwe kịta ka chukwu ekwe na-edighị nwa ụmụ gị nwa ma ụnụ na-abụ mmụọ ndị mmadụ ebulu akụ na na-eli mmadụ na-adị ọcha mmadụ na-adị clean mmadụ na-egote ihe dị mma tinye n'arụ wee na-amado ụwa jọji ọ bụgodị ihe nara ego eri nne nke fashion crazy ha mgbe niile igote echi niile igote nwanne echi igote onwe ndị na-eme ọ bụ nke ahụ bụ nke jọrọ njọ ọ bụ onye di ya nwụrụ anwụ na-akpụ isi ma ọ bụ na ụmụ ihe na-eme ya n'isi isi gara gara akpụ onye isi wee na-eti ya ọgwụ n'isi ma ọ bụ na ntutu ya emebicha ọmazị ka o si ga-eki ya ọkpụọ isi ma ọ bụ na mmadụ kụwara ya isi ọ nụrụ ọgwụ akụwa isi asị ka akpụchapụ isi ka afọ ebe etere ọgwụ anara anọkọta kpụba isi nwaanyị nọ na di maka ịkwa ifuru ịgbara nganga n'isi ịgbago ebe niile nwoke be anyị ị ga-eje bupụta ego gị wee nete nwunye gị anya maka na nwunye gị ka a na-aga afụ a wee mara ụdị mmadụ ebu a wee fụ gị onwe ndị anyala enete onwefe anya yes inete na mana nete nwunye gị anya kedu isi na ụnụ nọ na UK ọsị na ọsensị ụwa kemgbe ọ ga-ebilite wee bie nwe nnọọ ihe adịrọ mma ka ọsị ka ọnya ọ bụkwara m mma ebulu ego gị ahụ wee je goo ihe fashọn mbulu ya n'ike maka o digo ndidi mma ebulu ya n'ike ị na-akụgbu m akụgbuo m mma edebulu ya n'ike maka otego nke bụ osi na ihe tente nkụba afọ ihe 5 pounds ihe 2 pounds isi anya dị egolo n'ọbụsị osi ihe 2 pounds 3 pounds 5 pounds isi anya na-ama na-eji n'oge na-abịa mgbe ọ ga-emechi mebe fashọn jebe ihe niile mebe ka emere pụba oge na-abịa oge na mgbe na a na-awa ọdụ ndị be anyị mụbụ ụlọ nneka ijele nze akpagolu m nwanne anyị ya alụ ịma na uche ofu onye adị njọ a sịrị na uche ofu onye anara adị ya njọ onye anara ezu agwago m nwanne anyị nwaanyị uche ofu onye adị ya njọ biko unu gwa ya uche unu balụ na ya alụ mara ihe ọ ga-eme nye na ndụmọdụ nyekwenu di ọ bụrụ gị kedu ihe ị ga-eme ndewonu daalụ nke emesịanụ nye na anyị akala ịfụnanya